ma wanya sini fani roma oja na motu aro funanya Wai fani ma wanya sini fani roma oja nu no go keleke wade wanna munu so life be open on this one there's a war for na mo aka jo flegu ni mana mbaye no network ndi egu ni bo baye maka puni ara puta kongo dios kumenwa lo kwegala Madam Nella could be going to see one neck. I love you when on a blob here. Sola Soliman. Why I don't know what I don't know. Why find them man? Why them boys find them man? If I them man, why find them man? One them boy find them man, man they find them man. Why I don't know about the first thing, no, not come now, go now, one year. Wait for them, man, one them wait for them, man, if I'm a come out. Why should we find them, my Jana, what I give you? Jana, give my head. I want to know, I want to know. Wanya kanyi nejesia ya wetia asimuni fede mao ego netiliti munu ego mukanyi menu ona ye Wakali meji kwa bogu nyaka mucholo kanko wanu onye chedo tikonu sia yadi meji kwa nya bogu onye chedo tikonu manifest ma agwanu welo lanya onye dindu welo lanya onye dindu welo lanya wakaletia onye ka mudi tiene gu ni fede ma kayo welo lisiakela inenu wejani nuno ogun efun abodu na yasi arun wejani nuno ogun efun abodu na modu are abodu kesi mi be wana nyelele nemenu ana nyebu manu atutu manu nesia wanya kututu tawu Kedi bona tale nwa babu kanya lele o mesiri tute ku egole Ali bona besila agwanu Bono gbe anwele mo Mani bona besila agwa no gbe anwele go nyago lebele Ajudu
jibu ajụjụ kajọrọ kajunu onye chere ntọnụrụ zia anyị majunu ndị nwụrụ anwụ anyị bụ ndị nenu anyị aka ebe mma adụrụ mmanya kaziba mma maọbụ ezi omume anyị marụtebe wanya pụtụ ụwa naghị ole etigo n'ụwa wee ife dị mma ịpụta ụtụtụ ya chukwu ịpụta ụtụtụ tatụla kelechiri ọbụ akọlụ chukwu ọbọdụ ndị mmadụ nwụrụ anwụ ọbọdụ ma nwụrụ anwụ ọbọdụ ma nwụrụ anwụ ọbọdụ ma nwụrụ anwụ mana ihe dịzi ndụ wanya dị ndụ gbalị fesi ibe nna agwa na mbara wanya dị ndụ gbalị fesi ego nne tiri eti n'obodo nne mọ ife dị mma ayalị ndụ gbakụ wanya ile elie nna agwa ọdọzi ayalị ndụ gbakụ onye ile isi nya bụ iwe abụgo n'ụzọ yọba ndụ bife anyị yote ego mana ndụ na-esi nenu abụrụ ụzọ yọbazia ndụ bife anyị yote ego n'anya nwụla nwa nwụrụ agụ wanya chere ntọ n'ụlọ emume abụrụ ụzọ yọba ndụ ọbịkwa yote ego ịma na ndụ na-esi a na-abụ amụọ nwatakịrị anyị bụ mmadụ na-enwe ọnwụ kedu na ebe anyị ji enwe ọnwụ kedu ebe anyị ji enwe ọnwụ anyị na-eli oriri maka na nwa nwụla amụ ya eto oke dị ebe anyị ji enwe ọnwụ anyị na-egwu eri anyị na-egwu ewu anyị na-egbukwu azụ kedu ebe anyị ji enwezi ọnwụ wee ibe anyị ji enwe ọnwụ bụ na nwa mụla mụ ya eto ibe chikele ka ọ ya eme kedu ibe anyị ji enwe ọnwụ bụ na nwa mụla mụ ya etozi ibe chikele ka ọ ya eme a na-abụ mmadụ nwụruo kedu na ibe anyị eme anyị je nwe gote akpati anyị na-akwa akwa mmadụ a na-agwọ kedu ibe anyị ji ebela agwụ ya na mmadụ nwụrụ anwụ onye nwụrụ anwụ ka njụa ịmala ebe ọ na-eje ịmala ụlọ ebe ọ na-eje amala m ebe ọ na-eje jụa nna agwa ọ na-eje chukwu okike chukwu nwere m biko lote ndị mgbo biko lote ndị otu m chukwu okike chukwu kere m biko lote ndị otu m n'elu ụwa ọ dịrị ha mma onye chere ntị akụkọ oke mmụ dibịa nụnụ akụkọ ka ndị bi nụ o nwere ofu ọgwụ a na-akpọ na echezuna jere obodo oyibo olusi ebe ahụ baba na mbọ ọ na-achọ ife afọ ga-ele ekumegwu nwere ọgwụ igelanụ tolibe
oje l'obodo oyibo echozuna olusie n'ebe ahụ na-achụ aka ma na-achọ ebe ahụ oghere n'ụwa ọ nọrụ 2 years o nwere ibe ọbụrụ chacha o nwere ibe ọbụrụ ma kolikolizie o nwere ọkwa nwoke ọkwa nke nya na ya bụ ụfọ mana abụọ na-emetekwu mma ọma ọ bịa n'obodo oyibo akpalụ na-akụ edebe ọ lụsịrị ụlọ n'ụwasị ọ lụsịrị ụlọ n'eze elu gwasị n'ụwa ogolu moto nwedebekwe osi n'obodo oyibo ebe agboke onye nne n'ụwa nwa nata Naijiria nwere ekwechiri ihe anụ ọkpataghị ego na fugo ụba ga akpataghị ego n'ụwa ịma na-echosila otu oge ka o jere o mego 2 years ụba aka nwere bịa o mego 2 years ụba aka nwere bịa mana ụba aka nụrụ 2 years nwere kpatazi ego eribe ọkụ mụ na-agwa m echozi na-agwa m ana dị so na nwanne ya kedu ibe nne na-agwa m timu n'otu oge aka ya jela obodo oyibo o nwere ibe nya ahụ chacha wee ibe nna agwazi echozi na ndị nwelu ndị disolezimụ nwanya dị nnụkwali fesi agwali m echozi na mana ife dị mma echozi na ife dị mma agwakwuru m echozi na onye ile ọbalị nnukwu obodo onye ile elie ibe nna agwa echozi na ibe ngwali nwanne m agba mụga na adị Sọnde na nya ya mata ọbụgodu ndị pọtụ kasị dị pọtụ ya anya nwa na ribie ịmara ife dị mma mana o nwere okwuwa nwoke nke bịala obodo oyibo zie ọ bịala obodo oyibo obodo echozi ebe akwụkwọ nọtasịrị lusi ebe ahụ o meruo mgbe arụ n'ezie na okwuwa nwoke n'ụwa akpata ego ọ kpatala akwụkalezi ọzọ mana echozi na kanụ na obodo oyibo ebe ọ na-ajụ aka ebe ọ na-ajụ aka ya onye ọzọ nwe gbagote palụ na-apụ nwanata ọ lụsịrị ụlọ lụgwasị o mesiri gokwuo moto ọ bụ unu ịtọ ịnụta kọlụ ndebezie o mesiri nwe gbakwuo moto echozo na nọ n'eti achie ya hụrụzi ya n'anya chekizie ya ọgwụ elu nwoke egogoli moto nwe debezie emoto kogosi ụlọ kọlụsiri nwetara na-eme enyi ife ọ na-agwa ndị baba ya anata na ya anata Disemba wee ife ọ na-agwa ndị baba onye ọbụla gwadoboli na anya ya anata Disemba mana ọ na-ewute Echozi na otu ga aka nya bịa manye nwere ego ma anya abịasịgo bifo ụba ka abịa anya abịasịgo bifo nyụọ ọzọ abịa manya kpatara ego ibe ọ na-agwa ha wee ibe ahụ ka okwusi ọgwa nwoke na obi ka okwusigo ibe ọgwalụ ndị babalụ otie ga akwọ ka nya nawa Naijiria ịma na otie ga akwọ ịma na akwụ ya pụtago ka ọ nezie Naijiria n'ezie ka olie n'ego na ọkpatalụ na aka ya mgbọsi ọ na-ana ana golu n'ụzọ azidenti nwekwu odogwu n'elu ụwa azidenti nwekwu n'olu ịmanụ na-awụ ụnụ ebu na nụ n'elu ụwa mana ọ bụrụ ọzi anya maọbụ ime ịma na moto golu n'ezi ọ bụrụ ọzi anya ibe nna
ebe m na-etili na nwaba anago mụ mana ọ bụrụ ọzọ n'anya ọ bụrụ ozi m oti anya mana osi obodo oyibo ọ bụrụ ozi m oti anya ma nwaba anago mụ ịdị baba ga-ebenu baba ebebezie gbam ibe mmemme ngwa echezoro nwanne m kedu n'ike osi dịzie ije n'obodo oyibo aga kpatara ego mana edezi ndụ ibe echezoro egwalụ mana adịsọ ndị biko kedechi ọ sị m jisikwuo ike ibe dị mma ibe ọ na-agwa m ịma na echezona na o mesiri odogwu wee buli ike nwe nata gwuwe obimejo ga ngwunu onye dị nne m ọ bụ nya na-eli azụko m onye ilo ya dị n'ụgbọ akwụ mana onye ile ya nna wegafụ na ya wee ibe nna gwunu onye dị n'uwele olileanya onye dị ndụ gbalị fesi ọlọzi fe dị mma nne m ife dị mma nwanne m ife dị mma wee ife dị mma onye si n'ife adịrọ mma ọja na mmọchụ anyị ka ọfụ ọ bụ na esi n'ife adịrọ mma ije n'ụlọ ọgwụ ewu jezie n'ụga je chọm ebe agwụgị ihe kirikiri ọgọdụ na-ayị oyi nwanne m ife dị mma ọda m ife dị mma ajụ m mana ife dị mma onye dị m ife na-ele gị mma ogo ọda m mana ife dị mma ajụ m mana ife dị mma ọzọ mama m mana ife dị mma papa m mana ife dị mma ọzọ gomi m mana ife dị mma Come Africa, if I the man. Come me one man, if I the man. Yes, if I the man. Magono no make any gozo. Why does you not back? Odokuna mwenwelu. Why does you not back? Odokuna mwenwelu mozo. Why does you not back? When you make any, go let you. Why does you not back? Go let you. I can't explain. Odogwu na namu Odogwu na mwenwelu moso
wekanga nwanne m wanu mekene ikanga gomambala n'oyi onye mekanga dalu ikanga omambala n'oyi akene desumonu adesunodo adesunudu aka n'ọdịgolo gị mama asị m chukwu n'alụ gị ọfụma asị m chukwu n'alụ gị aka na-anya anyị mana ọ na-adị n'elu aka na-ana na nịka ọ na-adị adị aka n'ọhịa m wadasunu aka ịkanga ọmambala n'oyi ọ bụ ịkanga ọmambala wadasunu aka na-edesi onye m ugo na-elezi onye m n'anyịlị wadasunu aka ọ na-alụ omikodogwu ebe o jere n'ụnwaanyị na-edebezie n'ụtachi na-aza obi ije wojebere mmikwu ebe nwoke oje lụta nwaanyị gwanụta n'iji na sao ochukwu na-aza ebele agbochi na-aza ọ bụ chukwu na-aza ebele ọlọsi chukwu na-aza ebele nụ agbochi na-aza ọ bụ chukwu na-aza ebele obi ije ya ọ bụ mmikwu agbagwoke osibia anụlịa na mmụọ m abụrụ maka ekene gwadasụnụdaka ahụ dugugosi ego ọfụma asonne nwanne m wedasu n'ọgwụ ndụ aka asonne nwanne m wedasu n'ndụ aka lesigede nwanne m wedasu n'ndụ aka odogwu na Angola ka ọ na-achọta ụwa enwere mokositi ụwa anya asonde nwanne m wedasụnụdaka ọnụ mekele ngoso lesie n'ọga ndị ọga Angola ka ọ na-alụtebizeli nenu ebe ọ da-achụ aka anya ọma igede nwanne m nenu ọga ndị ọga igede ife dị mma ife nna agwa igede onye dịdụ n'enu ọ bụ nya gbalụ fesi ọlọsibe nna agwa igede ukwu debekwu obe na dị Sọnde ka nna agwụrụ gị nenu igede nwanne m lezie n'ọga ndị ọga odogwu bụ na Angola nenu ọga ndị ọga na Angola lezie n'ọga ndị ọga na Angola ka ọ dị ajụ nwaka anya asonde nwanne m igede mmegede nenu ọga ndị ọga amebo nwa batu doba neni mmebo nwanne m nwa batu nwa batu doba akonye nwetala anyị ihe lezie ni mmebo nwanne m akonye nwetala anyị onye aka nwetala ka ego enyi ya ọlọsi neni mmebo nwanne m nwa batu akonye nwetala ka anyị ga-enyi ọfụma odogwu bụ na nwere Igbo sababi n'ibewe odogwu bụ na nwere Igbo sababi n'ibewe neni nwa m abatu doba odogwu bụ Naịjirịa westọnụ si m kene ịkanga ọma mbala
ọma mbala n'oyi nwanne m ife dị mma ọda m ife dị mma ati nwe mana ife dị mma nwanne dị m ife dị ele gị mma ogo ọda m mana ife dị mma ati m mana ife dị mma ọzọ onye ọma ga-ebu nwanne m ga-ebu nwazụ ọba azọ nwanne m eke onye ọma ga-ebu nwanne m igwe na ngolodogwu n'ụwa agụla ka ọ dị achụkwu aka anya ga-ebu nwanne m azọ nwanne m eke onye ọma zaki ologwu bụ nna m enwelu o jikara azọ okwu dalụ ga-ebu nwa azọ na eke o mere onye ibe na-atụ nru ọzọ n'obe n'onwe jebu ibuzi akpa aza mgbagbelụza anya ejizi na onye melụ ga-ama ahụ wee sị ka ọgọ nwanne m na ọgọ ya dịgide wee ibe nna agwa ga-ebu onwe azọwa n'ụwa ga-ebu onwe azọwa nwanna m eke onye ọma ga-ewe ga-ebu nwanne m ga-ebu onwe azọwa zaki m odogwu bụ na mma enwelu m igwa ngola n'elu ike ruru ga-ebu onwe azọba omelu onye ibe na-atụ ọgbachi mmobe ege bụ nwanne m onye nwere ego kpuchi nwobe ya ibe nwoke na-agwa gị agbalụkara alụsị ya agbarọkara luo agbarọkara lụ agbara ka chife na-ata alụ ibe na-agwa gị egwu ibe onye zuru oke ọ na-eme egwu nwa azọba kwa nwa m na meke zaiki ologwu bụ na m enwere ụmụzọ n'anya na-ekwu enwe bụ nwanne m nwegwu a na-eside mme nwegwu a na-eside alụ onye ọma n'elu nwe bụ papa chibaiki nwegwu ụdọji onye ọma na-eseni nwegwu ụdọji onye ọma ibe onye zulukwo na-eme eme na ọ na-achọrọ ya arụ taisi kinele taisi okinele oji taisi emu ọgụ n'eseni nwegwu apachibaiki ologwu bụ na enweli m n'esieni nwegwu n'eni papa chibaiki taisi okinele na ka ije emekwu ọgụ obenalison egwu oke mụ na-eti nwa egwu oke nje emekwu ọgụ egwu oke na-etiliti m n'aka m je m ọgụ igbo ọbụla dị ka ngwụwazịa obodo ngwụwalị gị egwu a na-achọrọ m n'ọnụ egwu a na-akọrọ m n'ọnụ igbo ọbụla dị m ngwụwazịa ịma na otu oghe aka anyị si mere nwa gụre n'elu jekwu na mmekene n'ụwa nwanne ọka nwanne m efe dị mma nwanne m efe dị mma onye si n'ife adịrọ mma ọja na ụlọ ọgwụgwụ ọfụ onye si n'ife adịrọ mma ọja na mọchụarị ọfụ ọbọdụ na-aya arụ ọbọdụ nwụla nwee na-agwa gị jekwu nwanne n'elu jekwu n'ọka onye ọma jekwu nwanne m jegwuo na mmekene n'ụwa n'elu nwanne ọka enene enwite nọ enene enwite ọgbanye ụkwụ ọma enene enwite nụ ọja nwa agbanye usi ụkwụ odogwu m enwere m ọzọ n'anya igwe ezulukwo na-epe ọ na-achọrọ ya arụ ịma na na-emerụ na nkịtị ibe na-agwa na mbara bụrụ n'uche igwe ezulukwo na-eme n'ụwa ewu nwanyị ọ bụ ekele nwanne m wedesu n'odogwu nwa nyasị m nwoke megị n'anya ọrọzi ka nga ọma mbalanụ
Dani kango mambala aye. Ice. Kande ti wanlam, wajinye na mekana nuwa. Iwe suloko na meme. Kande ti wanlam, yani wodebo. Kande ti wodebo. Oh papa chidera fa. Waje ni wodoku kande ti o wanze ti we. Onyo makele ti wanlam, iwe suloko na me. Wodoku na mu oba woso. Wonde no chemu ife ezuloko nebe odogu na mu oba mu onyo makele ti na lungosi ogadelege na ma ugugosi ngo fun ma na ye ane ti wanze di gba Okaneti nwannem kaneti chukwu ngozi Parosi kangi Rwanda yasi mulo tegi nuwa ibonye etuloko neme Parosi kangi nwannem ikango mambala obo mambala loyi ikango mambala aya bubu ikangi ibonine aya bubu ikangi ibonine aya bubu ikangi Wonka Africa niile na ya bubu nyovuma maka ni boy tuloko na me ona jore yaro one day son di gede Abraji nwannem right figo nu Oyo ma Abraji nwannem wego si na mbeke na nu wego si na tinwoba Onyo ma bona boy na nkozi wogo si na tinwoba Abraji nwannem wogo si na mekene nu iwe ezuloko na mefigo aka jofo ne ya oro sani ya aiti nwannem Onyo ma Abraji nwannem alu Abraji chugosi ngoma ine beli mogo Abraji nwannem ego ga na kwuru mu n'aka ọdọsi bọba na tempia bana dị kpokwu oge iya azabu mo fuma ego ga na kwuru mu n'aka onyo ma Abraji dedu ibo na agwa mu ice Abraji nwannem ibo na agwa mu nwa na ndejire obodo ibo wo mu no no ka nne tiri egwu anya ya kpata kumune mbeji sibuike bona boyo domu bona boy biko disike ifo mage melungi ifo mage belumu nemu batili maka konto hey omana listen Enwi be nwannem wa Moses odogwunwa wibe Moses numa Oyo ma wibe nwannem wibe Moses numa Oyo ma numa ne nwannem iwe ezuloko na menwa leni nwa na ekwenu wibe nwannem wibe Moses numa odogwu na mwe nwelu moso na ye wibe nwannem Wenje kengi na lujebi lobe kwa bi na ju aka ofuma we fe dem ma onye si ni fandro ma waja na motuare kofu onye si ni fandro ma waja nu no gugo onye si ni fandro ma waja be nu gaje jo e ba bu ko ga hu ndi na ya yo obu ndi na ya ego ma ba bu okwu ndi omu ya waje ni nwannem udekwe nwa zova
udekwe nwa zọbazia onye ọma ya ọgwụ nwanne m udekwe nwa zọba papa onye bụ chukwu ka m nwere m ọzọ papa onye bụ chukwu udekwe nwa zọba kpasi ike edibe nna agwa gị ibe egwu ka na-ekwu n'ụwa mgbada anya ka mma yọngwụ nwa zọba yọngwụ nwanne m yọngwụ nwa zọba ma n'ime kele nwunye otu ka aka isi mmeri ibe ezuru oko na emanụ na-achọrọ ha yọng eni yọngwụ nwa zọba n'anya alibati nwanne m alibati chukwu ngozi ọfụma nwanne m ife dị mma nne m ife dị mma nwanne m ife dị mma wanye si n'ife adịrị mma wacha nụ n'ọgwụ ọfụ n'anya mgbe obodo mbụ nwanne m ife dị mma wee ife dị mma ọ bụ na ife adịrị mma ije n'ụlọ ọgwụ ka ewu ụfọdụ na-aya arụ ụfọdụ nwụrụ anwụ ezi omume aka nka mma mma ibe na-ajụ ọ bụ chukwu na-eme enyi ọ bụrụ mmadụ na-eme ọkwa chukwu na-eme enyi n'esi alịbata ọkọngwọ enye onye nwụzọ gwanye anwe mmanwụ alịbati manala dị ọkọngwọ alụsị egbulu ọkọ gbawasị ya igwe ezulu ọkọ na-eme onye dị n'ụwa n'anya n'ụwa mana ife dị mma ọzọ wee ife dị mma onye nwụla nwa nwụrụ akọ onye nwụla nwa nwụrụ nwanne m mana ife dị mma brọda m mana ife dị mma ọzọ achị m mana ife dị mma